n'okwu gbasara egwuregwu. Ya bụ asọmpi egwuregwu ụkwụ nke mbụ na mbụ nke Abig Nwankwo Foundation bụ nke anyị nwetara ozi na obirigo ọkụ n'Ọkịja. Onye chọpụtara ya bụ otu nnọrọ onwe ọbụghị gọọmenti nwe bụ Abig Nwankwo Foundation bụ nnọọ onye nke merụbere ya bụ emume iji malite asọmpi ahụ n'Ọkịja n'okpuru ọchịchị ime obodo Ihiala, ebe ndị sitere mpaghara Ụmụohi nakwa Ụbahụ chepụrụ ya na asọmpi nke mbụ na mbụ. Ka Justice Onyemobi kọchapụrụ gị akụkọ a. Mmemme nke were ọnọdụ na St. Mary's Field Ọkịja bụ nke ndị sọkịrịtalị mpi bụ ndị karịrị 13. Ha bidoro na St. Peter's Stadium wee ruo n'ebe a ga-ebido ya bụ asọmpi. N'okwu ya, onye nchịkọba nke ya bụ foundation Dọkịta Frank Igbojindụ, onye na-achịkọbakwa Best Brain Contest, kwuru na asọmpi ahụ bụ nke eji akpọkọta ndị ntorobịa ndị Ọkịja ma kwukwe na ya bụ mmemme bụ nke a ga na-eme kwa afọ. N'okwu nke ya, onye nchịkọba nke mmemme ahụ Maazị Ichie Ezentu kenere Ichie Chimezie Nwankwo maka ya bụ echiche ma kwuo na ọ ga-aga nke ọma. Dịka Ichie Ikemba si wee kọwaa, ya bụ mmemme abụọlarị ohere eji enye ndị ntorobịa agụmakwụkwọ n'efu n'oge gara aga. Ife ọ na-emekwa na ịbụ ndị Ọkịja ezigbo obi aṅụrị nke ihe ọ ga-eme ọtụtụ ụmụaka ama mmenwe engage n'ije na-aṅụ mmanya ma ise ọgwụ ike ma asidenti a na-enwegasị. Ife a ga-eme ha engage ha nwa dibisi na bọọlụ ahụ. Ndị nnọchite anya nke ya bụ otu Bigli, Maazị Chuks nakwa nwanne nwaanyị nke Abig Nwankwo, Oriakụ Ọdịgomma nakwa ndị ọrụ ndị ọzọ bụ ndị nọnụ iji hụ ka ya bụ ihe si mee. Asọmpi ahụ bụ nke Ichie Chimezie Nwankwo na-akwado bụ nke ga-enye ndị ntorobịa ohere iji wee gosipụta ọnatarachi ha. Ihe onyinye nke ruru nde naira 10 bụ nke a ga-enyefe ndị nwere mmeri na ya bụ asọmpi.